ka e nwere efe ihe na nnakọsi ebe a ndị ala na-abụ ụmụala ụmụamoosu bịara ụwa. Ọ bụrụ mgbe a na-egbu ejima egbusi ụnụ mmadụ ezuola ụnụ ike. Ife njem vidiyo na-abụ gịnị gbasara Jude Peter and Paul of Psquare bụ ndị be anyị, ndị Anambra be anyị. Amagha ndị reason ga-eji wee bụ na ndị Anambra na-eme nzuzu. This video na mkwụsị ọzọ ime mana aka m fọrọ na everyday Peter apụta na-akọgheli n'ihu akwụkwọ, Jude apụta na-edefend ya. Amagha na ọ bụ sọ ụnụnwa na-aṅụ mkpụrụ mmiri, amagha na ọ bụ sọ ụnụnwa na-aṅụ oji ọcha, amagha na ọ bụ sọ ụnụnwa na-ese gbana. Peter in particular, amagha na o nwere ara dị gị n'isi personal, because na ị kwesịrị ịma ife ọ nke tọrọ Paul. Ị na-esetịla anyị kamera now na anyị ka gị mma. Okay, now anyị nwa na-abụzi your fans, bụzi poor people ka ị na-akụzili ka unu si wee jee America, jee London, wee kee ego, ịrọ nwaanyị Yoruba, wee nke anụ onye Igbo. Ị na-apụdị ala, unu aṅụrụ gbana. Anyị ncha nwere nsogbu, anyị ncha kpụsara n'ala onweghị na-eme ọfụma. Unu ka anyị mma. Unu nwere moto, nwee mansion, both in Nigeria, both in America, both in Canada, both in Asia. Ọ bụrụzi anyị nwa na jizi unu were aghọla ada ka ị na-abịa seti kamera gbanye ring light na-anyụ nsị n'ọnụ. He do me, I do him. Achọghị m Psquare, m chọrọ Psquare. Get away from here, you idiot. Ka e nwere efe ihe na nnakọsi ebe a ndị ala na-abụ ụmụamoosu bịara ụwa. Ọ bụrụ mgbe a na-egbu ejima egbusi ụnụ mmadụ ezuola ụnụ ike. Peter zuzupụta ka tie egwu tiwu egwu everyday by ring light, part 1, part 2, part 3, part 4. Kwenye na akọnụ dị akọ nke anwa. Anyị pelu mpe na-ege egwu ụnụ na-enwe aṅụrị. Mgbe nọ Gambia, egwu ụnụ bụ the hottest music. Eji egwu ụnụ were eri oriri, eji egwu ụnụ enwe aṅụrị. People want to be like you people. Oluzie now, ụnụ baizi ịgba nzuzu na mkpọ. Psquare or no Psquare, Psquare. Ịchọghị Psquare, band or Psquare. Move on with your life. Unu nwe show na ga show, tie egwu na show. Pụtakwala onwe ụnụ. Yes. Ọ bụghị iwu ụnụ ga-abụ ọyị. Mana ụlọ biznes ụnụ eme biznes ụnụ. Gata n'ime afịa, ka ime mgbuka. Ị ga-afụ ọga na abụọ na-ese okwu. Mana ha nwee biznes, ha ga-wele afịa na nke ibe faga lee afịa. That's business for you. Ụnụ na-abụ na-awụ ara mgbara akọ. Onye nke a tie egwu, nwanne afọ ihe ọ ga-akọ, ọ bụ nwanne eji na aja. Don't worry. Very soon ofu ya ga-anwụ n'ime ụnụ. Don't worry. Ụnụ ka na-apụ ala now. Mmụ na anwụọna, mpụ na anwụọna, ọzọ ụnụ nwa na-abụzi nna bụrụ nna nyere onwe ụnụ. Ụnụ were achọ ka ụnụ lie nsi. Ụnụ megide ife agbụsi onwe ụnụ. Mgbe aha ka ụnụ ga-ama uru nwanne balụ. Peter izuzugide ife iyi na-ezuzu, Jude wee nwụọ ma ọ bụ ejima gị wee nwụọ. Mgbe aha ka ị ga-ama uru nwanne bara. Ịma na onye nọ n'akụ anaghị ama ihe a na-ekwu na ọ na-eme ozu sibe isi ma ike nwanne ana na na-ezuzu na na-abụ ike na ụmụahịa. Ọ bụ Psquare. Unu dọbara ego na-acha aka ụnụ. Unu chọrọ ịgba gbana, unu azụta kpọọ. Unu fụ ahịa ọcha, unu akpọ n'ime unu ọ na-egbu unu na-ezuzugharị. Unu megide ife a. Mgbe ọbụla na somebody nwụrụ n'ime unu na unu ga-ama unu eluzugo treasure ebe unu na-ayị ala. Unu na-eti egwu, ọ na-agala unu. Unu na-eji week nwee 5 million viewers. Unu na-eji month nwee 10 million viewers. Ọ na-abalị unu. Unu chere ọka ụwa dị. Yes, unu chere ọka ụwa dị. Unu lofuzie na anyị nwa na-ata afụfụ wele enweta 300 viewers. Stay yet, we are grateful to God na nwa na-eji otu anwa.
ọ bụrụzie ụnụ nwa na-enweta in a week 10 million viewers ka na-akọ ọnụ na Shanhem ụlọ na ife ọma unu gbusie onwe ụnụ ka na-akọ ọnụ onye asị m onye ngwe ọnọdụ ụnụ adịrọ mma. Ekwesịrị igbusi ụnụ cha niile mgbe a na-egbu ejima. Ụnụ abụrụ mmadụ. Ụnụ gara Anambra ahịa, ụnụ gara be nna ụnụ afịa. In fact, nne ụnụ ka na-erigret ihe ruo mụ ụnụ bụ ewu. Ụnụ ka na-eche ka anyị nwa bụrụ mkpa nke anyị hapụ ya n'akụ bịakwuwe nke ụnụ. Ịmakwa afọ anyị na-ata, anyị na-ata afọ ntasịzi afọ pụta tata ka m bịa n'ịntanetị ana m afụ Peter na Paul na Jude ebe ara ha aka ọnụ, ndị mma na ha aka m mma, ndị nwere ụlọ na Banana Island, ndị nwere ụlọ na Lagos na London na Canada, ndị na-agba ka ha chọrọ ịgba ha agba, ndị mma na akaụntụ fana toro ogologo. Ịbịazi ka mụnwa kpere ekpere ụnụ ikpe fia kwa ụnụ ihere megbukwa ụnụ bụ ekwensu bịara ụwa. Ụnụ enweghị ihere na ndụ ụnụ bịara a na-eto onwe ụnụ ure ụmụ ije ụnụ ọma njechu ihe ụnụ ka gbere onwe ụnụ. Anambra na ihe na-eme na ụnụ enweghị ka zụkọ kpakpa isi ụnụ ọnụ putuo west positively ka ọ na-aba ụnụ nọlụsịa ọta nke eto echi ọkọrọ ọsị ụnụ ebe aka ụnụ nọ. Davido pụta gafee ụnụ ebe aka ụnụ nọ. Wizkid pụta gafee ụnụ ebe aka ụnụ nọ. Burna Boy pụta gbafele ụnụ.